si wee mee. Otu a ka ọ dị. Ma ya na-eme anyị echi nwanne echi enwe ọtọ ọchị ebe adị m sọsọ ihe dị ụtọ a ga-amasị ha. Nke bụ eziokwu. Asị m biko bulie m n'igwe mee ka ihe dị iche dị site n'ụbọchị taa na-atụkwu oke abakọ ime niile. Ise igirigi wa na ofu gị wa ibe ya. Igirigi aka ọgbaji ọfụma. Ya ka a na-ekwu okwu ya. Azụ otu ọjị ya si gbaji ndụ na ihe niile na-eme na ndụ ga-agbazi otu akarịka. Ọnya na-ekwu okwu ya. Ihe na-emedobe Agwu na Chibi na ndị ichie ha niile were ọnọdụ. Maka mmụọ were ọnọdụ ya nye mmadụ ọnọdụ ọma. Onye mmụọ ya kere n'elu ma onye mmụọ ya na-akpagịrị akpagịrị onye aga na-akpagịrị akpagịrị. N'ọnya na-ekwu okwu ya. Otu a mmadụ si wee rụsi ụlọ nwee ọnọdụ. Anụmanụ nwere ọnọdụ. Mmụọ nwere ọnọdụ. Ọya mere ndị ụka ji anụ ụlọ ụka. Anyị nwa nwere ihu mmụọ. Ọya dị ihe a. Ma ọ gazikwere ndago n'ọfọ. Ngwa wetezi ọjị. Ezimezi Agwu Nsi bịakwuo. Ise. Ezimezi Ikenga m bịakwuo. Ise o. Ezimezi ndị mmiri m bịakwa. Ise. Chiwa ngwa ala ochie bịakwuo aka mere enyi dibịa bịakwuo. Anọkwa m na nke nwa nwa m. Ya na-ekwu ife a ka ihe magaziere ya. Ise. Maka ọ gaziere ọ gaziere m. Itu a ka ọ dị. Maka na ọ gaziere ọ ga-echefu m. Itu a ka ọ dị. Maka ihe niile a na-eme taata ọ ga-adịrị gị na mma. Ise. Ọ ga-adịrị gị na mma dịrị famili gị na mma. Ise. Dịkwara ụmụnne gị na mma. Ise. Maka na omenala bụ isi. Omenala tụrụ chọọchị. Maka na ọ gazi ọgazi. N'ala ume eburu aja. Itu a ka ọ dị. Sisi ha gbara bịawa. Ga-etinye aka. N'oriri agbana. Maka na enye ihe enye ihe. Itu a ka ọ dị. Enyekwala gị ọkwa ihe ọ bụ. Ebe a. Ebe a. Asị m anyị eme ya gaji anyị na-ama eme ya gaji. Ise. Asị m ụbọchị taa ihe dị iche ga-ebido mere na ndụ m. Ise. Na nnụ na ụmụnne m niile ndị ọgbara aka ebe n'ụbọchị taa. Ise. Asị m biko ekwe m ka a na-egbupụrụ ọnụ Ọ gazikwuo.